Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Ndị be anyị si na onye ajụjụ anaghị efu ụzọ na ikwu amarọ na ibe ezi. Biko nwanne nwoke, kedu the function of bitter kola with tom-tom? Mụnwa na-adị afụkarị ihe na social media nke a na-post gazi all these things. Mana mụnwa bụ Maazị UC amaghị the function of it. Ọ bụrụ na ị nwere the knowledge regarding to this, biko dee nye n'ozi edemede, because na ndị be anyị si na akọwadorue ka eji amadoru. Ụfọdụ na-asị na ọ bụrụ na ịta ya ịrachaa nke amarọ m ihe ọ na-arụ, ka m practicalize kwa ya ka m mara na o nwere ihe ọ ga-arụ na anụ. Nke bụ bitter kola, ọkwa efuru ya na aka inu. Ndị Igbo na-akpọ ya aka inu. Nke bụrụ tom-tom, ka anyị lacha na tom-tom ka anyị mara ihe ọ ji enye. Biko, the only thing you can do for me is that if you come across this video, please try to share it, even if you don't have the knowledge of it. O nwere onye nwere ike ime gịnị inye m nsa n'ozi edemede ka ntakwanụ m ọzọ mara ihe ọ na-arụ, because since last year ka m na-adị afụ ihe na social media, onye heto postu aka inu, postu tom-tom, abịa maghị ihe ọ na-arụ. Nwanyị ka m si na ikwu amarọ ibe ezi, maka na anụta akakwala eze nwakwana ya bụ na eze na-emewe ọfụma. Biko amaghị m ihe ọ na-arụ. Aha ịta aka inu ịracha tom-tom, biko amaghị m ihe ọ na-arụ. Nya ka m si ka m megịnị ka m mene unu soro m kọwara m ihe ọ na-arụ. Ụmụnne m ndị Igbo, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Biko sonyesienụ m ike na-atụsara m ozi a, ọ kachasị na ma YouTube page ka o nwee ike ịgazi. Gbanyere m igwe ozi gị oge ọbụla m nwechara ihe ozi m ka ị nwee ike egere. Cheta na ndị be anyị si na ọ bara isi ọ bara agụba, mana ụmụnna nwezuo akụ iro na asị na ana. Ụmụnne m ndị Igbo, emesịa.